Aka n'ọdụ, ma ọ dị elu, ma ọ nwụrụ anwụ. Onye akpala nwa gị aka n'ọdụ, ma ọ dị elu, ma ọ nwụrụ anwụ. Onye akpala nwa gị aka n'ọdụ, ma ọ dị elu, ma ọ nwụrụ anwụ. Onye akpala nwa gị aka n'ọdụ, ma ọ dị elu, ma ọ nwụrụ anwụ. Chief, what is the problem? And why are you people shouting? Why, Ka bụrụ na aga? What isn't it the problem? No, tell me, what isn't it the problem? You people are not serious. Ọ bịa bịa nwoke m tutu, kọma tutu bịa ngụba Chineke akpọgọ ọkụ. Na agwagọ ka gị na-alaghachi azụ. Ele ihe unu na-alala azụ. I'm onye onye awụ. Anụ ya ahụ. I'm onye onye awụ. Agafe agafe, onye wa agafe, onye wa onye. Let see, brother, listen to me. I know your elder brother. The way you are shouting at me, pointing at me, I'm a little voice. Baba, I'm a your onye elder, ewu. see your elder brother. Come on, You get no money, you See, get no your money. elder brother cannot talk to me. You get no money, you get no money. I'm a onye ewu. Yes, yes, your senior brother in Lagos cannot talk to me like that. Asọkọta ji gburu ihe na-egbu ya okwu. I'm onye ewu. Yes. I'm a onye ewu. It's okay. Cherekwe, ọ bụ ime onye ọwụ ka ị bịara ngụgba. Mgbe ebe ime onye ọwụ, gịnị gaa nata ihe. Adị m alaik ụmụ okorobịa na na-eme lukuwọ. Anyị bịara ngụgba ihe anyị kụ maka ebe gị bịaza nga abịa ime onye ọwụ. Anyị sị na mmadụ onye ọma anyị bịara. We already know he who he is. He didn't eat. Chief, onye na-enye anyị nsogbu na this community. Ọ na-enye anyị nsogbu. Ọwụ taa ka onye mere nsogbu ọhịa ji maka ebe gị bịa hụ ngụgba bịa. Biko, gwa ya okwu. Biko, gwa ya okwu. Ịma ha n'aka aka ya otu ọ na-eme gị ngarị ngarị na. Gwa ya okwu. Otu batara na ihe ị tagara n'ọnụ kwa ihe ị tagara ka ndị ọzọ tagara ka gị na-egbu gị karịa. Taa ka anyị kwuo ihe anyị ji maka ya bịa. Biko, gwa ya. Apa ma biko, ihe anyị ji maka ihe abịa ugbu a, ọ ndị obodo zipụrụ anyị. Ị mara m onye udo n'obodo nye m ụwa adị m atụ mmadụ egwu. Okay, go straight to the point. I talk about this dialogue. Onye udo, onye udo, onye udo, onye udo. Go straight to the point and tell me what is the problem. Why this? No, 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 no. I need to tell you what it is because ihe m wụwo a title man, ekwesịrị m inye gị info gwa gị who I am and what I represent. So I'm all ears. You to kwen, you to one, you to zan. Ọ bụrụ n'ụlọ m ka a na-emere youth kwenu. Biko, asị Ọ bụrụ n'ụlọ m ka a na-emere youth kwenu. gaala anyị ma style ọnụ otu itigere aka na akpụdo obere oge gị vanish. Ego atụkọtara asị eji agbapụrụ anyị borehole, asị ewetara ego nye anyị eji agbapụ borehole n'ọnụ aka gị ka ewerele tige. M na-ajụ nwaanyị a ga-eji ewere ihe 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 nyere ụmụ Chineke tige ya agụ n'ọnụ. Ọwụ Ọ ihe ebere nara. ọwụ ego honorable Nze wetara Gbam. for borehole, for community borehole. Oh, yeah. Who brought the politician? Do you know? Yes. Do you know the politician? Who didn't know? Do you know him? Police, oh, police. Who connected him to come to the community and make the donation? Ọwọ́ dị nwanne anyị nwoke. Ọrụ nwanne unu nwa nwoke. Mpa ya mụrụ m na baptism. Baptism. Ọ mpa ya mụrụ na Now baptism. listen to me. Listen and listen good. That money was given to me for the development of the community. Ahụgo community, ahụgo community ji wuri ejikwa. Aha ka ọwụ community. Ọ gịghị community. It's I'm a community. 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 It's okay. Nye anyị ego Okay, anyị o. itinye n'aka. Itinye n'aka. Gaa wepụta ego ahụ. Listen to me. Gaa wepụta ego ahụ. Chief, mụ a ga-edecide, mụ a ga-edecide. Okay, izu. Kama ọ daa, kama nna nna lekwa lekwa nna lekwa chief chief kpọ nwa nze nwa nze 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 lee ahịa ha bịara ụlọ m chere maka mkpọgọ ruba n'ahịa wọd. No, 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 chere chere, no, nọrọ n'ukwu ahịa, nọrọ n'ukwu ahịa, nọrọ n'ukwu ahịa, ana m abịa. Unu ejire ya abịa, don't worry. Now listen, chief, Na-emebede before eme. m apụ inside, Obere cherekwa, obere egwu anyị gwuru ugbu a. before m apụ inside, apụta here, eh, achọrọ m ịhụ gụnwa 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 gụnwa. Onye akpala nwa gị aka n'ọdụ, ma ọ dị ndụ, ma ọ nwụrụ anwụ. Onye akpala nwa gị aka n'ọdụ, ma ọ dị ndụ, ma ọ nwụrụ anwụ. Onye akpala nwa gị. Yes. Yes. Okay, it's okay. Nwa, nye m 2 minutes. Nwa, nye m 2 minutes. Nye m 2 minutes. Nye m 2 minutes. Onye apụkwala. Onye okwu. Onye apụkwala. Nye m 2 minutes. Chief, gị na ha nọrọ 2 minutes. Aga m egbu oge. Bịa bịa, ọgwa ego ọnụ jọrọ. Ana m abịa. Yes. I'm here. Aga m ọsọ. Aga m Mpa, ihe a community something ka ị hapụ iji maka community gbuo onwe gị. Ọ bụdụ m ga-egbu onwe m, asọ unu ga-egbute onwe unu. Ha nọdị, ha nọdị, ha nọdị. Ngwa, ndị youth, youth kwen, youth kwen, youth kwen. Ọnụ m na right ọnụ wụ ndị youth nata na right ọnụ. Mgbe m wụ youth, enweghị ihe m na-emefu. Mgbe m wụ youth, ebulile m obodo na ya n'isi. Abama, Abama, I want this. Chineke mee. Don't worry. Anụ ọhịa eri eri ete mbete eri mmanụ gị lecha di m na-akpadị anụ ọhịa ere lebi iriri ye iriri ụkwụ iriri ihe ụkwụ ọgba n'ụkwụ dị akata okwuru dị ka gị na-ezisarị ọtụ ọdị aga dia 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 ka onye edebere kwere n'ukwu iwuru adịghị. Bịa nzu. bịa, fruitful ama akụsị gị eze o. Ka o mee. Eze ole mo la gakwurukwe di gị, gakwurukwe di gị ọgbọ mamịrị. Eh? Gakwurukwe ọgbọ mamịrị di gị. Dike m. Ele ụka ọjọọ m gwara gị ugbu a. Dike m. No, ele ụka ọjọọ m kwuru ugbu a na m sị gị gị lọrọ gị gị nyetụ di gị nwa little advice. Gị gwa di gị ebughị oge wele gallon na iwudo onye di ngwọ. Na di gị pụta nga ya na ụmụ ụmụ nwoke ibie nọ. Di gị na-esite mamịrị mamịrị gbọda nwoke ga-esacha mamịrị. Ya gị nyụ mamịrị ya ewere ya gha ahụ. Febe mamịrị ọ na-agba anyị wepụta mamịrị otu anyị were style jiji ihe anyị fechapụ ihe. Di gị be ya were ka ya gha ahụ. So di gị kamgbe mụ na ya nọ na mitiri mitiri ndị ndị ụmụ ụmụ nwoke ụmụdịrị. Di gị shikata m tote ka m kpasị n'ọnụ ka nwaanyị ri. So gị lọrọ gị dị ọdụ gị ọdụ fami ahụ. Ọwụ ka ọjọọ ka m kwuru. Eri eri ka gị nọ. Isi dị na ịmụ ahịa ị gara school ịdị neat imere ka ime nye tinyecha nwoke ibe gị okwu. Ele otu m ga-esi agwa ya. Eche di ọnwa dị ka m na nwụdị mkpa gwogwo gwogwo ime na ọ daghị agba Ọnwụ mgbe nga m gara were di gị kọwa asọrọ ya na aka mma na m kpọkọtara nwunye ya nwaanyị gị kwacha njike were ihe kwaga n'anya aka anya bambam kuru mmiri ọkụkọ ma di gị na-ese opuru opuru. Eri eri ka gị nọ kwata iruru ahụ ọnụ ka aja ọcha. Ndị papa salon mgbe ebe ndị papa salon ụlọ ahụ na ahụ na-ese akụchicha ahụ dị ka mmanụ mgbe ị na-akọdị mmanụ ilekwa onwe gị anya. Ahụ ọnụ m oshi ushi. Anyị madụ. Ahụ ọnụ ke na ndị omenarachasị ụmụ nwaanyị si be nọ n'ala na-abụ ote ka a na-abụ ma onye ọbụla di ya nwụpụrụ ya ya kwụrụga na line. Lede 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 mbeteri mbeteri ebela ka kpụrụ m pịam ụmụ dịrị ekwe ga-enwe ga Hey! ka ewu dị mkpa. Maka ọsọ ịlụziele nwaanyị. Maka Edi ọsọ ịgara maka Chukwu iwe maka dị ọsọ nwoke. ịgara ga gwụrụ ọsị gwọsọ ihe ọwụ ihe ihe ọlụ bụ ihe ọwụ. Maka Ebe a na-asị nwunye ei for betterment for war ihe iwu wụ for betterment for ushi mamịrị ihe gị na di Ihe gị. wu wee ihe wu tu Eso m na-eme o. abesokwa gị. Eso m na-eme o. Wepụta. Ama atụwakwa gị ime ama Maka amụ. Chukwu. Maka Chineke m kiri gị kụma gị ọcha ị ga-etikata leave me leave me ka ya gbakwa. Ukwu dị eche. Ukwu gbara Ka ngọ. eli otu ukwu ka ile. Ukwu gbara ngọ. Ahapụ ukwu lekwasị anya na lekwasị anya na kukumba ma hapụ ukwu. Ị gara aga gị na ọgbọsị gị ga na ọgbọsị kalaga onwe gị. Nwoke mmadụ dị mkpa ọma dịgoro ole 70. Iriri ke. Ebe dị m gwegoro okwu igwe gị. Si asama. Ka ọ gara asa. Si asama ahụ nakwa ọgọdọ atọsala ya osi ihe osi ihe alụ. Ụbọchị taa ya na-edozi ga-eri m na gị. Ọtọ dị shi chọta eta gị benye gị. Adị breki. Aya. Nwaanyị eso m na-eme o. Aga m esokwa gị. Aga m esokwa nwunye gị gara nkịta m na gị. Fruitful eso m na-eme o. Ọdọ maka ọbịa. Enwere gị. Amụla gị. Ị na-asa gị m na-agadi di m. Aga na-edozi gị ego. Ịnwụrụ ọnụ. Ịnwụrụ ọnụ di m kwụka gị kwụka. Ilekwa ime. Mmadụ si iwu mkparị nyere chere dala ịmakwasị iwu mkparị nyere di gị. Bahau. Ịmakwasị iwu mkparị ledo otu agbọghọbịa ndụ dị ka gị na-alụbere esi esi. Ele esi atụkọrọ ego nga ndị ome ndị ometakọrọ ego ejiri bịa kwụ ụgwọ isi ledo ihe iyi bra ga awụchitacha obi nọrọ n'elu gị bịa nga eti wewewe ka nkata emere deliverance na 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 n'ime mmiri mmiri River Jordan. Ihe wuo ka ozu. Ihe ta na-enye efe adị ka. Nwaanyị ga-agbata kerosene nwa nwa agbọghọbịa ndụ dị ka gị. Anụ ochie nwere ihe pastara. Ụmụazị bịago ji wa gaasị esi ka na-agbatụkwa kerosene ọkụ kerosene ga-ere gị na Ya na ego. Kedu ihe iri ọwụ? ma ọkụ kerosene ere-esi dị gị azụ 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 ihe gị kpọm onye osu. Lede na-eri eri ka gị. Nwoke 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 pụta ewere mamịrị gha ahụ. Bụrụ onye mamịrị fire mamịrị mamịrị fire brigade. Esi ọwụla ị ga-ahụ ahụ mkpụsị m tọọ m aka n'ezi esi ahụ esi ahụ witụlụ eme gị n'ọnụ meji gị n'utu. Dịgị bụrụ daka ya gawụzie nwoke ga-anyụ mamịrị were nwayọọ fesacha ihe ya were mamịrị ya ahụ ụka ọjọọ ka m gwara dịgị dịgị nsi mamịrị mamịrị ọwụ ihe ọjọọ nwoke bịa nga gbara ọma ahụ nri niile anyị riri na burial te nwere ike bara m n'ime mamịrị ka m kpụ n'ọnụ nkuru rice ya dị ka mamịrị ka m ṅụrụ na m were wọ mamịrị mmiri drip.